Igbo bụ Igbo, ekene m ọnụ nke onye chiri ya zelu ọwa ezi nwa na-edo na-eke n'ọnụ chi nọ nso ezi mmụọ bụ aka ji ọfọ ogwu ododo na ifite ọlifte. Ana m ekene chi m, ana m ekene ezumezu ọla ya na chimye, na-ekene ikenga, ana m ekene nne nwanyị ogwugwu ododo nọ mmụọ na-apụ apụ abata abata, ara na-azụ nwa nne nwanyị na-echi eke o ji eke eje, mmụọ mewuru ife ome nke afụrụ n'anya. Ana m ekene ezumezu niile ya na-eyi, ekenere m ya ekene udo, kene anọ owu, kene ụdara ọmụ owu, kene ngwu owuwu, kene ike nga owu, kene ụlasị agba ogidi, polisi dị na mmụọ, amị dị na mmụọ, kene osimiri owu ndị mmiri o ji eje ana, kene ezumezu agwụ owu, kene ndị isi owu, kene ụmụada owu, kene ndị inyom dị owu, kene ụkpaka owu kpaka gbawulu enyi, kene agbananụ owu, agbananụ Oraifite, kene akpụ owu, akpụ ogwugwu ododo nọ, akpụ ọkalete ọmagbulu otigbuo, akpụ ọghọ mgbọ, kene arọ bi n'agụ obute asị na azụzugbo anụnụ bụ n'oke osisi, ọ na-ifekwuru ife akwụdebie. Ọdịnanị uru udu ka m kpọrọ ife a, ọdịnala be nna m. A na-ekwu okwu ọdịnala, a na-ekwu mmụọ ọdịnala ji biri. Ana m ekenekwazi ezumezu ọla mụ na ha yi eme dibịa, ọla mụ na ha nọ n'obi a ezumezu agwụ. Ana m ekenekwa ndị mmiri m, ndị nkwu aba, ọ mmiri ka m si eje. Nne nwaanyị osimiri ekenara ngọ, ara na-azụ nwa, nne silver and gold, ọgaranya dị na nwaanyị. Ana m ekene ya, ọ nne mmiri ka ọ bụ. Na-ekene nwaanyị mmiri m, na-ekene otu niile nọ na mmiri, otu eze nwoke, otu eze nwaanyị, otu dada, otu ejima, otu ọgbanje, otu iyi ụwa, otu okolo, otu agbọghọ, ụmụaka ma ndị nwoke ma ndị nwaanyị, ndị ichie mmiri, ndị dibịa mmiri, ndị owu mmiri, ndị aka ji akụ mmiri, ndị aka ji ọfọ mmiri, ma ndị ọrụ ndị ọzọ nọ na mmiri. Ana m ekene fa. Ana m ekene ọdịnala Oraifite, mmụọ niile anọ Oraifite ji wee biri wee dị ebube. Ana m ekene fa. Ana m ekene ọdịnala Ana-Edo, ohu mmụọ na nnụ mmụọ Ana-Edo ji eje. Ana m ekene ana ide mmiri, ndị nna ochie Ana-Edo ekenelu m. Ọdịnala Igbo ekene m. Ihe niile mere Igbo ife ọ bụ, ife Igbo ji wee dị ile, ife Igbo ji wee dị ebube. Ana m ekene. Anyị na-ekene anyanwụ na agbala, anyanwụ na eze enu. Anyị na-ekenekwe ndị nọ n'ọma ahịa, anyị na-ekene ndị nọ n'ọfịa, anyị na-ekene ezinụzọ, anyị na-ekenekwe ndị nọ n'ikuku, anyị na-ekene ọnwa, na-ekene kpakpando niile nọ n'igwe. Aha, anyị na-ekene ike niile dị n'enu na ike niile dị n'anị, ike niile dị n'ọwụwa anyanwụ ụwa na ike niile dị n'ọdịda anyanwụ ụwa, ike niile dị n'aka nri ụwa na ike niile dị n'aka ekpe ụwa. Anyị na-ekene ike niile eji wee tọ ntọala ụwa. Anyị na-ekene
unu ya emecha aghọta ihe njiwere ekwu okwu niile a na-ekwu. Aha. Ọ ezi nwa na-edo okwanụ nke mma. Ọ nwere isiokwu anyị ji wee bịa tata. Mana tupu anyị aga n'iru na ya, ka anyị chetakwala anyị na echi bụ nkwọ anyị ji emewe saraka na obi anyị. Saraka anyị na-ededicate to ndị mmiri. Aha. Ndị mmiri akwụrụgokwa n'elu na-echenye ahụ saraka ahụ. Anyị na-emewe kwa nkwọ maka onye nwere mmasị isonye. Anyị na-emekwazi monthly ritual maka ndị nwere mmasị isonye. Nakwa ọrụ mmụọ ndị ọzọ dị iche iche anyị na-alụ n'ọkwanụ ka ọ dị mma. Isiokwu anyị ji wee bịa tata bụ na ọ bụla mmadụ niile na-aga ọjị bụ ndị ọdịnanị. Ghọta ihe m na-ekwu? Ọ bụla mmadụ niile efuru ji ọjị n'aka na-agọ bụ onye ọdịnanị. Mmadụ nwere ike ịjụ how. Eteta m ọla n'ụtụtụ a mbaa na Facebook. O nwere vidio m fọlọ. One of the Nigerian veterinary ọkwa ihe a na-akpọ actors ma akpọ afa. Mana ọ wee respected man n'ala Igbo. In the movie industry. So mfu ya ka ọ ga na-perform some emume omenani. And ọ ya amakwa na omenani dịkwa iche na ọdịnani. So ebunye the man ọjị, o were ọjị, ọ na-agọ. Ka m na-ege nya bụ ọjị ọ na-agọ, o nwere some ingredients bụ eji mmalụ onye ọdịnanị. Those ingredients were not in that ekpere ọ na-ekpe, in that ọjị ọ na-agọ. Agwa m na ọ bụla na mmadụ were ọjị n'aka, ya were ọjị. Of course, anybody can go to any market and buy ọjị. Ọjị juru everywhere now. Ọjị akwụkwọ ife a na-achọ achọ. Ya were ọjị. Ọ bụla mmadụ niile ji ife a n'aka wee na-ekpe ekpere bụ onye omenanị. Bụ onye ọdịnanị. Bụ onye ọdịnanị Igbo. Ịghọta ihe m na-ekwu? For example, mmadụ welitere ọjị kịta anụnwa. Mmadụ welitere ọjị. O welite ọjị a kịta. O bido kwube ndụ mmiri, ndụ azụ, mmiri atana, azụ anwụna, ka edosi anụ, ndụ nwoke, ndụ nwanyị. Chukwu okike, anyị na-ekene maka ndụ. Anyị na-ayọ gị ayịyọ ka ife ọma na-emela anyị, ka nke anyị eri bịa, ka nke anyị eri ya na, ka nke anyị eri ya na akọ na anyị, ka nke eri anyị ga na-afụ na anyị. Ka nke a mee, ka nke a mee, ka nke a mee, ka nke a mee. O wee kwugide kwucha, wee tie ise. Eflotomi ezi nwa na-edo ihe abụlọ ịgọ ọfọ onye ọdịnala Igbo. I'll give you my reasons. Eziokwu na ọjị bụ njirimara Igbo ka o ji wee na-ekwu ife a. Mana this does not represent perfect ịgọ ọfọ onye Igbo. Wụchakwa anọ ntekọ naanị ihe na-ekwu, emechaa sịkwa na ezi nwa na-ede ekwukwa. Na mmadụ welitere ọjị, Igbo anaghị ajọs weta ọjị otu anụ a bido kwuba okwu. Ndụ mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwanyị, nke a. N'Igbo na anyị wetagodo ọjị, a na-ebugodo ụzọ gọọ mmụọ, godo mmụọ
n'ọjị tupu agọba ọfọ. Ịmụ ihe ịgọdo mmụọ? Ịgọdo mmụọ bụ ịkpọku mmụọ. The beings na-ada afụ anya. Ana mmadụ ji ọjị n'aka si na ọgbakọ Chukwu okike. Even Chukwu nwa na ọ na-agbakwa sef ọma kwuho. Ọkpọ Chukwu okike wee na-bido na-ekwu ndụ mmiri ndụ azụ. Nka ekwuchie tie ise. Onye ahụ ji ọjị ahụ nwere ike ịjụ eketa anụ nwanna kpọgodo ofu mmụọ. Kpọgodo ofu mmụọ na-emela anị be nna gị ife. Nya kelee afọ ofu mmụọ ịma na-emela anị be nna gị ife, o nwere ike manya mana ọ na-agọ ọjị. Does that make the person onye ọdịnanị? N'Igbo na-agọ mmụọ wee na-agọ ọfọ. Ịgọ mmụọ bụ na ka ị wetara ọjị a now. The first thing mbụ na mbụ ị kwesịrị ime bụ ị kwesịrị ịkpọku ndị gị na ya atanya bụ ọjị. Ị kwesịrị ịkpọku ndị ọgụ gị na ha ya atanya bụ ọjị. Na mbụ ị ya akpọku enwe nwakwa nke kwesị ibu ụzọ na nke kwesị ikpeazụ, otu ọ na isi wee arrange ya. Mana ị kwesịrị ịkpọku chi gị so na your personal chi. So na mmụọ ị kwesịrị ịkpọ na ya bụ ọjị, especially when you are in your privacy saying the prayer. Ịghọta ihe na-ekwu? Ị kwesịrị ịkpọku chi gị. Ị kwesịrị ịkpọku agwụ, ikenga, chi gị ji alụrụ gị ọrụ. Ị kwesịrị ịkpọku aja na be nna gị. Ị kwesịrị ịkpọku ndị ichie, your ancestors. Ma ndị nwoke ha ma ndị nwaanyị ha. Ụnụ fọrọ ka m kenere ka m na-akpọ ekene ogwu na ndị ụnụ ka m kwuru ndị ichie, ụmụada, ndị inyom. Ị kwesịrị ịkpọku alụsị ndị ọzọ ma ọ bụ mmụọ ndị ọzọ eji wee mara ntọala be nna gị. Ọ bụrụ na ọdụ ọmụmụ dị na be nna gị, ị kwesịrị ịkpọku ya ka ị welite ya bụ ọjị. Ị kwesịrị ịkpọku ọ bụrụ na abụọ nọ na anabụ ụnụ na ụnụ nwere ogwugwu. Ị kwesịrị ịkpọku ya bụ ogwugwu, kpọku udo. Ka ị na-agbọku fesi ha bịa gịnị? Ha bịa taa ọjị. Fa bịa taa ọjị. You don't just pick up ọjị and then bido na-akọ nonsense. Ọkwa ihe anụ aka na-ada agba ndị mmadụ maka ndị na-asị o ji abụọ na fa na-aga ọfọ everyday mana ife niile ka dịkwa otu ọ dị na ha ada afọ ife nke nwanne Igbo agbawa ha na ha na-agọ. How do you do the ịgọ ọjị? Ị na-agọ dịka ofe ka ọjị a maka ofe ka ịgọ ọjị ka mkpọrọ ya. That thing that man nọ na-eme despite how respected he is. Ofe ka mkpọrọ ya. Somebody ewenite ọjị onwe ha mmụ ịkpọrọ afa. Ọ bụgodo na ọ bụ na ị nọ na public, for example na ọ bụrụ na ohere ka na ọmụnwa bụ ezi nwa na-edo the way mmesi wee gọọ ọjị ma nnọrọ na n'ụlọ agwụ ma na be ma in my own private time just like I have done this morning. Agụgụ m ọfọ ụtụtụ. Ịghọta ihe afụ nzu mma n'iru m is one of those signs. Na-ekwu aka m ihe afụ whitish ihe na gosi na ama amapụgo nzu ụtụtụ gọọ ọjị ụtụtụ. Ịghọta the pattern mmesi were gọọ ọjị na obi ma dị iche ma ọ bụrụ na m nọrọ in the public, probably na mụ nọ n'ụmụnna anyị bụ ezike na ụmụnna m kịta mebi anyị gara ụmụnna meeting wee nye m ọjị wee sị m mgba nọ ngụ ụwa aka ji ọfọ ana na ndị ichie ezike binda na nna m obi nna m ugbu okenye ụmụnna nya biri m ọfọ. Let's assume na anyị je meeting ụmụnna wee na nna m anọghọ dị wee sị mgba aka ji ọfọ mgba gọọ ọjị wee nye m ọjị n'ụmụnna ahụ. N'ụmụnna amago m na ụmụnna nọ mmeje kpọkuwe my personal chi kama na m welite ọjị a ihe mmemme ogene akpọkuo m ana ụmụnna anyị like ezike wa afọ ụmụnna m. Ihe mma akpọku ana ezike bịa taa ọjị because na ihe na-ebe a bụ ụmụnna within ezike. Ama asị ana ezike taa ọjị. Then ezike ahụ nọ n'obodo akpọrọ Urudunu.
Meaning na ndị niile na ebe a bụkwazi ndị uru udunu. M ekwukwazi anụ uru udunu taa ọjị. Ife niile Ezike ji wee bili. Ife niile mere Ezike ife ọ bụ. Ife niile a na Ezike ji dị ile. Bịanụ taa ọjị. Ewe mkpọwa ma ndị ichie Ezike, ma ụmụada ma ndị inyom Ezike. Ewe mkpọwa ngwu nọ n'isi obi anyị. Ewe mkpọwa mmụọ ndị ọzọ nyawa ụmụnna nwekọrọ ọnụ. Ekwesịrị m ịmafa. Because I am a member of that ụmụnna. I suppose no mmụọ obibe nna m, ụmụnna m ji wee biri. Ebido mkpọwa fa na ha bịa taa ọjị a. Do you understand? Ọdọ ọmụbe obibe anyị, obi Ezike bịa taa ọjị. Ịghọta? Ewo mbazie n'uru udunu. Ewe m ike bakwuo dị n'Ifite. Bakwuo dị n'ọla Ifitezi. Bazie na ana edo. Bazie na ana Igbo. Maka na anyị ncha ụcha ndị Igbo. Anyị ncha ụcha ndị ana edo. Anyị ncha ụcha ndị ọla Ifite. Ekwesịrị m ịma at least abịagodu n'ọla Ifite anyị for example. Ekwesịrị m ịma at least one or two mmụọ ọla Ifite ji biri. Ịghọta? This is when I find myself in the group of ụmụnna. Okay, now let's take for example now I gotta go beyond ụmụnna. Na ife nọ ndị a bụ it's not just ụmụnna but the entire village of uru udunu. Uru udunu nọ dị a. Ịghọta ihe na-ekwu? Of course uru udunu is not only Ezike. Abịa n'uru udunu Ifite ọla Ifite kịta anyị dị ọnụ kụ na-esi six clans n'uru udunu. That is 6 ụmụnna n'uru udunu. Ịghọta ihe na-ekwu? So ihe m emezi kịta anụ a na ọ bụrụ na m bịa in that position asị na ọwa uru udunu gbakọrọ. Wee nye ezi nwa na-edo ọjị wee sị ngwa gọọ ọjị. Ezi nwa na-edo nwere ite ọjị anụ ma m ebido mee gịnị? Mma akpọkugodu anụ uru udunu. Ya bịa tọọ ọjị. Ewe mkpọku ezi ọnụkụ ọnụkụ. Kedụgasị ọnụkụ dụgasị na anụ uru udunu. Ezike is one of it. Ezike bịa taa ọjị. Ọsọlụ ọgbụkwa a clan n'uru udunu. Ọsọlụ bịa taa ọjị. Kelufa ụmụ ogbe bịa taa ọjị. Kelukwa ọzọkwa. Ọ dịka ha na-agbapụzi. I know the 6 of them. Ụmụ ntaba bịa taa ọjị. Ụmụ ezu ọnụ bịa taa ọjị. Ụmụ ọrafọ bịa taa ọjị. Ọkwa ozugo 6. Otu aka m esi wee kpọwafa n'ofu ka ha wee mewe data uru udunu. Akpọ mfa na ha bịa taa ọjị. Ewe mkpọzie that mmụọ eji wee marụzi uru udunu bụ mmụọ na-emeziri obodo akpọrọ uru udunu ife bụzi ogwugwu uru udunu n'onwe ya nọ nyaahụ kpọmkwem nyaahụ gbata nzute nyaahụ the head office. Ewe mkpọzie nnukwu nwaanyị ogwugwu uru udunu bịa taa ọjị. Ogwu uru udunu bịa taa ọjị. Ewe mkpọwazie mmụọ ndị a na ogwe ya. Enwe m ike kpọrụzie banyezie n'Ifite. From that level of uru udunu enwe m ike kpọrụzie banyezie n'Ifite, banyezie n'ọla Ifite, banyezie na ana Edo, banyezie na ana Igbo. Yọta ihe m na-ekwu. Then let's assume na m ofuziri onwe m in a gathering na-abụlọ sọsọ uru udunu na ọ bụ maybe Ifite. Of course Ifite now comprise of many villages including uru udunu. Ekegasi obodo mekiri Ifite. Obodo mekiri Ifite wụ uru udunu, awọ, ụmụnakwa, akwa na akwa ana. Ụmụnakwa na include ụmụ onye aka and ụlọ eze akwa. These are the major villages mewere Ifite ọla Ifite. Let's assume na ezi nwa afụrụ onwe ya in a group of ọwụ ndị Ifite. That is why before enye gị ọjị ka ị gụọ, ị kwesịrị ịma kelu ndị nọ ebe a, kelu ọgbakọ nọ ebe a na-aga ọjị a. Ị kwesịrị ịma. So ọ bụ na m ofuru onwe m n'Ifite, which is no longer ụmụnna neither uru udunu nọ n'Ifite, which comprise of many villages, within Ifite. Ihe m emekwa abụ gịnị? Ewee sị m ezi nwa m gbagọọla anyị ọjị. M welitekwa ọjị a. Mma akpọkwa. O nwere m ike akpa m ya n'isi. N'ọwa Ifite gbakọrọ.
ana ifite bịa taa ọjị because enwela ana jikọrọ ifite niile ọnụ. Ana ifite aja ana ifite bịa taa ọjị. Ana awọ bịa taa ọjị. Ana uru udunu na ife niile na-emere uru udu na ife bịa taa ọjị. Ana ụmụnakwa bịa taa ọjị. Ọda ụmụnnakwa ozi onye bịawazie because abịa na ụmụnnakwa enwere ụmụnnakwa nwee ụmụ onye aka nwezie ụlọ eze akwa. Ihe na-ata anụ a bụ the same. Ịghọta, they are one. Akwa enu akwa ana ma otu a si ede ekwu ya. Ewo mkpọcha this and then amakom, sorry, agụpụrọkwa m ọnụ ndị amakom biko nụ na-ewe n'iwe. Ndị amakom amakom sokwazi n'ifite. Ana amakom bịa taa ọjị. Then ewe mkpọwazie the various deities na-emegasịrị ana ndị ife. For example, uru udunu, ogwugwu uru udunu bịa taa ọjị. For example, awọ mkpụrụ ọba ifite with the major deity. And all that deity nyawo jikọrọ ifite niile. Mkpụrụ ọba, oke mmụọ bịakwa taa ọjị. Ogwugwu ụmụnakwa bịa taa ọjị. Ogwugwu kelafia ajọ ọfịa amakom bịa taa ọjị. Ogwugwu ụlọ eze akwa bịa taa ọjị. Ekwesịrị m ịma these deities because not within my community akpọrọ ifite. Then let's assume that na m ọfụrụ onwe m na ọrụ ifite certain na ọbụlọzi nke abụlọzi ụmụnna ọbụlọzi uru udunu nke o ji abụ ifite n'ọzi the larger person bụzi ọrụ ifite. Mfu onwe m ebe ahụ eziokwu na o nwere ike mma amacha afa mmụọ niile nọ n'ọrụ ifite. But at least ekwesịrị m ịma afa isi mmụọ ọrụ ifite ji biri. Kedu isi mmụọ ọrụ ifite ji biri? Ọwụ edo nne nwanyị. So da ka m nọ na ọrụ ifite ahụ wee wụ na asịrị mgbe ezi nwaanyị na-edo mgbe na ọjị gọọla anyị o wee wụ nọ n'ọrụ ifite Satan ka anyị nọ. Ekwesịrị m ịma n'ọrụ ifite oke ka m welitere ọjị a ewo mbido kpọkube anụ ọrụ ifite tala ọjị. Edo nne nwaanyị ọrụ ifite bịa tala ọjị. Edo ezemewi ewo mkpọkuwezie the 4 major towns not within Orifte. Will I say town or community? Not within Orifte. Ewe mkpọwazie fa. Ihe mekiri Orifte bụzi ifite n'onwe ya, ifite. Cheta na ma agbago maka ifite. Ifite that comprise of uru udunu. Kelafia ụmụnakwa and kelafia amakom. Ifite bịa tala ọjị. Ụnọ ọdụ is another community in Orifte. Ụnọ ọdụ abịakwa n'ụnọ ọdụ ahụ o nwekwa village isi mekikwara ụnọ ọdụ o nwere ike mama amachazi na because all those n'ọnụ kwa ọzọ all those na another community. My own community ekwesịrị m ịma good my own. I bido n'ụlọ wee mara mma wee pụba mana Orifte abịa na Orifte ụnọ ọdụ nọ dị a ifite nọ dị a kelafia ezumere nọ dị a ile efi nọ dị a ịghọta ọdụ ọnụkọ na anọ batala eji ekwu maka agba na anọ akwuo maka agba na anọ Orifte. We are simply talking about the Ọdịnanị Orifte that comprise of these 4 communities. Agba na anọ onye ọ na-akpọrọ onwe dibịa na Orifte ya enweri agba ọ ya adọ ihe a na-akpọ ya agba na anọ na bia agba na anọ a ọ bụrụkwa anyhow person na-adọ ya ịchọ ịdọ agba na anọ na bia kịta anụ a eburu dibịa. Agba na anọ is either not the eldest male of your community or your village doria ma ọ bụ nze na ọzọ onye nze na ọzọ bụkwazi onye ọdịnala ya abịa tinye aka wee dọrọ data agba na anọ nze na ọzọ na Orifte. Ịghọta just like oge m dọrọ agba na anọ m nke m sometime last year early last year or thereabout. Nna m bụ okenye uru udunu and then my uncle bụkwa onye nze na ọzọ ọmfa jikọrọ aka wee dọrọ m agba na anọ nji emedibia today na bem ebe. So when we're talking about agba na anọ Orifte, it is these 4. Ịghọta so wee nye m ọjị in Orifte gathering na m gọọ ọjị mma akpọku
these four na ana na-emerefe ife na mmụọ ndị ọzọ na-emerefe ọgọ na ama amachaozi afa mmụọ niile na-emerefe ife ka m na-akpọ nke for example akpọọ m ifite bịa tara anụ ifite bịa tara ọjị n'ọla mmụọ niile ifite ji wee biri ịfụrụ etim otu a wee tinye anụ ifite na ọla mmụọ niile na-emela anụ ifite ife bịa nụta ọjị ịfụrụ ka m si wee tinye already amarugo m the central deity jikọtara ọla ifite niile which is edo mma akpọ edo ịghọta ihe m na-ekwu so then maybe na m bịazie fu onwe m in a setting ọwụ na ọ bụrụ ọzọ ịsụsọ ọla ifite kama na ọ bụ maybe a na-edo niile ewu a na-edo niile that na comprise of Nnewi ọla ifite and Ichi wee na-enwelu gathering of the whole a na-edo wee na ezi nwa anọdị wee nye ezi nwa ọjị si ezi nwa mgbagọọla ya ọjị amalugo m na ife nọ hie bụ gịnị ana edo ana Nnewi ana Oraifite ana Ichi at least ekwesịrị m ịkpọ these then kpọsịa some deities mma nọ within ana edo then o wee bụ na maybe na ebe m fụziri onwe m na in a certain ọwụ ndị Igbo nya Igbo in a larger design no longer Oraifite ma ọ bụ ana edo n'ọzọ Igbo ka akpọrọ ya Igbo ebuka Igbo ebuka at least ọgụgodo na ife nkwudewele ebe ahụ bụ ọdịnanị ana Igbo na ife niile ana Igbo ji wee biri bịa taa ọjị ntinyegodo ya otu amara m na onye nụgodo ka ị na-ekwu amarugodo na onye na-ekwu ife anụ ọkpọ onye ọdịnanị ọ bụla na iwetara ọjị weta ọjị bido ya na-akọrọ bish na-akọ yawu yawu ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ gịnị onweghọ mmụ ịkpọrọ ka ọ bịa soro ụtọ ọjị isi m na ị na-aga ọjị. What kind of nonsense is that? Ka ị welitere ọjị o kwesịrị inwe mmụ ị ga-akpọ to partake of that ọjị. And then ụfọdụ ndị gọchazie dị ọjị ndị n'afọ Jesus Christ onye nwefa. Then you are not talking about Igbo. You are not talking about Igbo ọdịnala Igbo. So ọ bụla mmadụ niile ji ọjị n'aka wee na-ekpe ekpere bụ onye ọdịnala. And people should stop that rubbish. Stop insulting our sacred ọjị. Iwelite ọjị Igbo iwelite ọjị Igbo ị kwesịrị ịkpọ mmụọ na-emela anụ Igbo ife ka ọ bịa toro taa data ọjị ahụ. Onye correction na-adị enye ndị mmadụ maka ndị mmadụ some people bịa na-asị ezi nwa esila anyị gọwa ọfụ ana m agọkwa ọfụ every day mana ọ na-mmechakwa na o nwere ihe nna afụ kụna ka ị chọrọ ịfụ ebe ọ bụ n'ihi ọ na-iwelite ọjị ị na-akọla onwe yawu yawu ndụ m ịfụ na iche na ịgọ ọjị ewo ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ ahụ na ndụ nwoke ndụ nwaanyị ka anyị ya adị ka echi ada kelu mmụọ ịkpọrọ were to partake of that o kwesịrị ka ị welitere data ọjị ya kpọwa mmụọ ndị so gị ọ bụrụ na ọ bụ in your personal ịga ọfọ kpọwa mmụọ ndị gị na ha ị kwesịrị ịmafa even if you don't know all of them but at least know the key ones and they call them at least ịma na inwere chi kpọọ chi ịma na inwere ikenga ma ị bụrụ nwoke kpọọ ikenga gị ịma na chi gị nwere mmụọ ndị ọzọ ya na kpọọ fa ogo na ịmachala afafa ọla mmụọ so chi m bịa tala ọjị. Do you understand what I'm saying? Ị kwesịrị ịma na ị nwere agwụ na onye Igbo ọbụla bu agwụ nwere agwụ ịkpọ agwụ ị kwesịrị ịma na ị nwere ndị ichie o nwere obi ebe isi wee pụta nwere ndị kụwara ndata obi ahụ. Call on them, your ancestors. Call on them before you bido kọwa yawu kọwa rubbish kọfụsiwa akụkọ sị m na-aga ọjị. Kpọwa ma ndị inyom ma ụmụ ada ma be nna gị kpọwa fa aja na be nna gị kpọọ ya kpọwa ndị otu mmiri ịghọta ihe na-ekwu maka na ụfọdụ n'ime ọdụ ya sị amaghị nwa mmiri na-akọfusi akụkọ amaghị nwa mmiri mba ị bụla nwa mmiri mana ị na-aṅụ mmiri iji mmiri awụ arụ isi adịrọ gị ọnụ mma sorry okwu m nwere ike ịdị harsh. Ị mara mgbe ụfọdụ ekwuru m na ọbụla o nwere ụfọdụ okwu ya wachi ikwu otu atọ ewelu nnukwute mmụọ ndị ha ma
wee kue gbaa ọta ndụ ọfụma nya ọkọsọ violence wee baa ọ bụrụ okwu niile ka ọ ya abịa chi ịgba ga na-epentie na ego sweet ka ịlacha ka obi dị mma ụfọdụ okwu ekwesịrị iji ma insult wee tinye ka ọ baa ọfụma without that insult o nwere ka ọma mba so na-ewe n'iwe so mmadụ wenye ite ọjọọ igbo ya akọzi na yawu akpọrọ ịgọ mmụọ ọnya mere eji ekpe anyị ndị ọgọ mmụọ ka ị na-agbọkụ si dozu mmụọ ị na-agbọkụ that makes you onye ọgọ mmụọ. It is not just ni when theology bido na-akọ ndụ mmiri ndụ azụ whatever even ịkpọkụ Chukwu okike self does not make you a ordinary person. Gekpa m ntị n'ọnụ ni we theology kịta anụ maka this is where many people fed it. Iwe theology kịta anụ Chukwu okike anyị na-agbọkụ onye ụda Chukwu okike asụ kọwa Chukwu okike na what will you say? Kpọọ Chukwu okike sị m na-ekpọ ọna onye ahụ na-akpọ Chukwu okike jụọ ya kịta anụ just name one small the tiniest deity nọ na be ọnụ kịta anụ ọ mahọ ọ sị m na ya bụ onye okenye ọ sị na ya bụ nze na ọzọ bụrụ nze na ọzọ dọgalụ n'oche nye ya ọjọọ na-akọ rubbish. You don't know what you are doing. Ọ bụrụ ụka ka ya na-aka ekpere ahụ were chaplet wee kpewe ma ọ Bible. Stop insulting our ọjị. Were Bible wee kpewe dị ekpere na ya ndị ị na-ekpere dị ekpere ya aghọta odo anya onye Igbo ọ na kwesịrị ime onwe ya ikwesịrị ka ịkpọkụchaziri mmụọ nọ ịkpọkụchazie mmụọ ndị ya abịa partake na dị ọjị iwee gọbazie ọfọ ekwu m na ịgọ ọfọ comprise of two sections ịgọ mmụọ and ịgọ ọfọ proper. Ịgọdo mmụọ and then ịgọzi ọfọ ịgọdo mmụọ bụ nyanwa na-enye power to ịgọ ọfọ gị. Ịgọdo mmụọ most of us in that aspect of ịgọdo mmụọ that is where you failed it. Ọnya bụ na ịbịazie ịgharụzie ịgọdo mmụọ ịgọbazie sọsọ ọfọ ịgọcha ya gị na ọfọ ga anọlụ nothing happens. Mana mmụọ ịgọdolu ya eme ka ọfọ ịgọrọ ka ọ pụọ apụọ. Mmụọ ndị ahụ ịkpọkụrụ ya eburuzi ọfọ ga wee mee gịnị ọ pụọ njem but wee baa na onwe ha mmụọ ịkpọrọ nothing. Isi m na ị na-agọ sọsọ ọfọ ịgọcha ego na ọfọ ga anọrọ ọma ngafe duru ufu ebe ị nọ sef. Ịghọta ihe m na-agwa gị so it is not enough to claim na ị na-agọ ọfọ every day na o nwere ife ị na-afụ. How do you do the so-called ịgọ ọfọ? How do you do it? From that video na otu iwe na-ewe m mana udo dị a sị na m ekwu okwu anụ and ekwugo m ya ọ pụgo m n'obi. Don't be deceived. Don't be deceived. Even Reverend Father nwere ike iji ọjị kpee ekpere. Even pastor nwere ike iji ọjị kpee ekpere ọ na-ekpe ya na-akpọ Jizọs. It does not make him onye ọdịnanị Igbo. Because ọjị is just fruit. Mkpụrụ osisi fruit. So anybody can use it. Anybody can jide ya n'aka na-akọ yawu. Does not make the person any special person. Onya mere ana m awa na ụmụ Igbo. If for Catholic Church for example, Catholic Church can do anything to retain you within. Ndị Catholic Church wụda chọọchị ya ha bịa n'obodo kịta anụ wee fụ oke na ndị mmadụ jisi ike n'ike wee na-amakpuzi ọdịnanị je na-agọzi nzu na-agọzi ọjị na-atụzi nkwụ ọkụ na-etizi mmọnwụ. Catholic Church will not mind esigo oke ọkwa iti mmọnwụ ka ọnụ chọrọ bịawazie na aya na-etizi mmọnwụ n'ime chọọchị. Ọkwa ije gọ nzu ka ọnụ chọrọ mgba batawanụ bịawanụ anyị ga na-agọzi nzu n'ime chọọchị. Ọkwa ije mụ edo ka ọnụ n'ọnụ chọrọ mgba bịawanụ batawanụ anyị ga na-amazi edo n'ime chọọchị. Ije lụọ ọrụ mmiri ka ọnụ chọrọ ije na mmiri je na-emerụ ndị mmiri ife. Don't worry, just come inside church. Anyị ga-anọ n'ime chọọchị a na-eme ya. Just to make sure that they tie you within that circle. Islo diapụ.
ihe a ịchọrọ ịga nweta outside the church, they will bring it inside the church for you. Onye a na-ega afụ a na-etizi mmanwụ na church. I will not be surprised if tomorrow afọm ka ndị Catholic Church jizi nzu were agodoro Jesus fa just to retain ndị Igbo n'ime Catholic Church. That does not make it ọdịnala Igbo. Because ka eji all those things n'ozie n'ime church, kelu mmụọ a na-akpọkuzi ọkwa ha mee okwu ifefa na-eme, a na-akpọkukwa Jesus, a na-akpọkukwa Mary, a na-akpọkukwa ancestors ndị ọcha, right? That is the core, that is how do I put it, that is the central point. Kelu mmụọ a na-akpọku n'ife a na-eme, that gives it the definition. Kelu mmụọ a na-akpọku n'ife a na-eme, a na-eme ife a na-eme na-akpọku Jesus, welu ọdịnala Igbo, welu nzu, welu edo, welu nkwụ ọkụ, welu whatever, welu ma akpa white, ma akpa red, ma akpa welu crystal, wee decorate cha mecha, mana mmụọ a na-akpọku di ya bụ gịnị? Jesus. Nwanne, ihe a blood na Igbo, blood na Igbo, ma mmụọ a na-akpọku di ya welu mmụọ ọzọ. So somebody judge n'aka mana ọkpọkulo mmụọ na-emela ana Igbo ife ka ọ bịa sodo tọọji ahụ. Ihe a blood na Igbo, ọ ihe ezi nwa na-edokwuru. And we should try to break out from that circle. It does not mean us any good. Anything that is not Igbo. See, Igbo will be great when the human work with the spirits of Igbo. Not when the humans of Igbo are working with the spirits of foreign lands. No. Igbo will be great when the humans in the Igbo land work with the spirits of Igbo land. It is not by the humans of Igbo land working with the spirit of Rome or with the spirit of Arab nations or with the spirit of India. Or with that is why dibia ọbụna follow na-eme dibia kpọọ onye onwe ya onye Igbo mana o nwere alụsị si outside an Igbo wee bịa nọ na bịa o ji arụ that ọrụ. That person is not onye ọdịnala Igbo. It does not represent the Igbo value. Also n'ihe nne nji eshiri unu warning, mind where you step your feet into. Mind where you go. Makana not all that glitters are gold. Be careful. Be careful. O nwere ndị mụ na ha iwe ji ije gba afa one day. I wee bata. Ozugbo I batara there, I began to sense some things. You know? Yeah, na agwa ọnụ ebe just some weeks ago, n'ime January aka iji ije gba dị afa. Mbatala na ebe a. Mmụọ m gwagodo m na ebe mbatala abụrụ Igbo. Na ebe mbatala abụrụ Igbo. Mana ọ na-ana Igbo. Batazie dị ma na-abịa na be ya agbazi dị afa pụta onye a nọrụkwuo dị a. Nne na-eketa nwoke anya. Anyway, let me stop there. Nke onye dịrị ya ka nke m dịkwazi alụ m. Ekenere m ọnụ daalụ m. Echi wụsara aka anyị maka ndị nwere mmasị isonyere anyị dịka nsi wee kwu. Our monthly ritual can agakwa on, but we are na-abịa na mpịachi for that of January. On 25th will full moon. That day ka anyị apịachi monthly ritual for January. I will by that of next month February. Mana m na-eke n'ọnụ inweta ozi anyị aka wee pinye aka na share button, share the message. Ịbụrụ onye Igbo, bụrụ onye Igbo. Ekene ya m ọnụ. My name is Ezinwa. I come for the total restoration of ọdịnala omenala Igbo. Ka emesịa. One love.